Ndị obodo Isuaniocha n'okpuru ọchịchị ime obodo Awka North na Anambra Steeti bụ ndị nke gara n'ihu wee mee ngagharị udo ma bụrụkwazị nke ha mere n'obi gọọmenti haus bụ nke dị n'Awka dịka ha na-ayọ maka mgbatasị enyemaka nke gọvanọ Chukwuma Soludo na nsogbu nke a na-enwe n'ime obodo ahụ ma bụrụ nke ha kọwara iwepụ ya bụ onye nke ji asambo onye eze ọdịnala nke obodo ahụ bụ barista Sylvester Mkporangini dịka onye eze ọdịnala nke obodo ahụ wepụ ya n'ebe ahụ dịka ha gara n'ihu wee na-ekwu na nke a bụzi onye nke amanyere amanye ka ọ bụrụ igwe nke obodo ahụ. Ndị Isuaniocha bụ ndị nke pụtara n'ụbara iji wee kpọọ ya bụ ganigani gụnyere ndị ntorobịa nakwazi ndị nke megoro okenye n'ime ha. Emmanuel Okonkwo onye nta akụkọ anyị ga-ewetara anyị ya bụ akụkọ n'uso. N'oge ya bụ njem ngagharị iwe ahụrụ ka ndị Isuaniocha ji akwụkwọ edere ihe dị iche iche ndị gụnye na Isuaniocha chọrọ udo na ọ bụghị igwe ka ha chọrọ n'oge ugbu a. Gọvanọ Soludo gbatara anyị ọsọ enyemaka. Isuaniocha achọghị ụmụ ntorobịa ndị na-ele ana ha. Isuaniocha chọrọ udo, ha achọghị ọgụ. N'okwu ya, onye ji ọkwa President General nke Isuaniocha Community bụ Maazị Frederick Egunwa kwuru nnọọ na ihe kpatara ha ji wee nachie ya bụ njem igosi iwe ha n'obi gọọmenti dị n'Awka bụ nnọọ n'ihi na ndị kwesịrị itinye ọnụ n'okwu ahụ etinyebeghị ọnụ na ya bụ okwu nke mee na ọgbaghara dị iche iche ka dịkwa n'obodo ahụ. Ọ kpọkụzi gọvanọ steeti a ka ọ gbaa mbọ hụ na ewechighara Ana Community Secondary School Isuaniocha ya nakwazi ụmụahịa ha ndị omekome lel n'oge gara aga ma napụzikwa ya bụ asambo ibu igwe nke Isuaniocha n'aka ya bụ nwa amadi enyere ya bụ ọkaikpe Sylvester Mkporangini. N'okwu ha dị iche iche, ụfọdụ n'ime ndị obodo Isuaniocha ndị kwuru na ya bụ njem ndị gụnyere otu nwa agadi nwoke bụ Chief Frederick Nwokoye, Chief Francis Adike, Oriakụ Elizabeth Chukwuemeka Nweke nakwazi Oriakụ Eunice Ọkafọ kwuru nnọọ na ndị obodo ahụ atagbuola onwe ha n'ahụ n'ihi ya bụ tigbuo zọgbuo dị n'obodo ahụ n'oge ugbu a ma kpọọ gọvanọ Soludo ka ọ gbata ha ọsọ enyemaka ngwa ngwa ịhụ na ewechighete udo tọrọ atọ na ya bụ mpaghara steeti a. Ka ọ na-ekwuchitereziri gọọmenti steeti ọnụ ya na ya bụ njem, onye ji ọkwa Chief of Staff nke steeti a bụ Maazị Enes Ezeajụghị kwere nnọọ ndị obodo Isuaniocha nkwa na gọvanọ Chukwuma Soludo onye ọ kọwara dịka onye hụrụ udo n'anya ga-enebe ya bụ okwu anya ọsọ ọsọ iji wee hụ na ewechighị udo n'obodo ahụ. N'ịtụnye uche nke ya, onye ji ọkwa Anambra State Commissioner of Police bụ Maazị Aderemi Adeoye toro nnọọ ndị Isuaniocha maka udo ha bagide na ya bụ njem iwe ha bịara n'obi gọọmenti dị n'Awka ma kwue na ihe gọọmenti ga-eme bụ ịkpọ ndị Isuaniocha wee kapịa ya bụ okwu ọnụ site n'obi gọọmenti dị n'Awka. Abụ m Emmanuel Okonkwo.